Mazi nwanyi nwoke ọ na ha abịa biko nne eji ihe akọ na-ebi ya na-abịa maazị ihe anyị mere wee kwesịrị ime ihe mkpedịkwa ihe ebe kwesịrị ịdị ọya bụ maazị na-apụta n'ọgbọ ọya bụ maazị na-abịa n'ọgbọ o ji ejirimara arụ last time m chọrọ maazị ga mere ka ibe obi ọ bụ ekpeke eji namata m so n'ihi nke ahụ obi dịkwa anyị ụtọ ka anyị were efe namata maazị Chinese Okoronkwo James nke gbara 70 good years today. Maazị anyị na-anamata gị n'obi ụtọ anyị. Ezogo anyị na-ayọtụ gị ị ga-esoro maazị bịa nọtụ n'ebe ọhụ biko namata ya ka eme ya azịpụ gị maazị Chinese mụnwa ji microphone na isokwa gị ebe ọhụ n'otu aka ọhụ anyị na-anabata ka anyị na-echekwa ndị enyi anyị ndị omenụkọ ndị enyi anyị ndị omenụkọ ka ị ma hụ na ndị arụ na ebe dị mkpa edubatala ya na mana ọkụ igbo kwesịrị ịlụ na nke anyị na-afụje ma mgbe anyị nọ n'ala bekee agụdị maazị na-abịagalụ a na-eme ya agụ n'ala bekee a na-efenye dọla ugbu anyị nọ na Naịjirịa ọ na-efekọrọ anyị ego Naịjirịa maazị China wụ oke nwa anyị ji eme ọnụ and we are very very proud of you. We are very very proud of you maazị anyị abụla ọtụtụ ndị na-anọ na-akwanyere ya aja n'ụkwụ